Nasame Acholome Batega Kampatego Biko anyị na-achọ Odogwu shrine. Anyị na-achọ Odogwu shrine. Shrine Odogwu. Ye gonu. Hey. Ndio na mbona na ndio umetukwani. Chupamo. Hai. Wakini mezi. Imanye game na. Apana. Achọ ebe a ga-park moto ọ dị ka ọ ga-etinye ọra fuel na moto wee bunye anyị moto. Tinye kwaru. Moto ga ija wanu n'ụzọ. Maka anyị park zie ya. Ka moto n'ụwa na-eli fuel. Ka anyị park ya ka anyị were ụkwụ chọrọ ebe na anyị ga-achọta ile nwoke a. Ọkụ ya? Park zie. Park ya. Emega na. Oh. Moto biya. Ke ko igi wa iswe biye sai moto ko na. Nani moto ko wa ni o ko dale. Obro ke mu ke ta ma ko ma bo bo bo. Ma na enwe go kere ihe na eme. Ono ma ko ne kwa na ya fu ni ai ga fu moto nge. Onka ka ya ma azụ mo ka ga sinka. Hapu na anwụ. Mo ko na akọ. Ko no bro nka. Ai sinu nka no. Kai bu no bro ya na ka de sinka. Na ai ga chọpụta ile nwoke ata. Kai jabe makana uche m na mma. Abo kwa fuel ni. Kali wani kwa off. Onwe he ya. Wa ha na ya ogwe ma mu zi moto yi wan ya bu. Nwere ke. Ani we se se ke. Boye moto. Nwa ha na-ega nge nwe. Onwere he ga ka ngo di moto. Nge go nke na efe. Nke ka nwa. Jet. Agana la saba Kanga fonya na bodo Asino Odogwu nenyego Arumu chorego Arumu chokwarego baraka That's it. If you remember, nah, I'm going to sleep in a somebody. Only people just know, you know, people in time. Nah, Gini emezia obugodo mmadụ bụrụ mmụọ anyị ga-afụli ya taa ọ dịbụ mmadụ ga-afụ ndị mmadụ adị eje ndị mmadụ na-agbalị ọsọ ka anyị jee ya nwale ihe mere ha ji agba ọsọ adịghị mmadụ ga-emere gị ụdị ihe ha na-eje ebe anyị na-eje dị ịdakwara mba kịta ahụ ịdakwara mba ị ga-arapụkwa gị ike agwụgwọ m sinsa anyị jebere ije sinsa ụtụtụ mkpara sibe shrine Odogwu shrine. Yes. Unu elugo na elu. Mana ihe bụ isiokwu bụ unu eji obi unu kwesie ike na nwunye aga na nke Odogwu. Okay. Unu gbada stress. N'aka
unu ya fụ nwampempe ụzọ pelụ anya n'osu ụzọ abanye ga-elu nọ n'ije o daalụ chọrọ n'ụwa ga-ezo ezo ka mmiri arụ ike gị bụ berekete ihe ọbụla bụ ihe ị chọrọ achọ ị na-aṅụ ya otu a ka o ji na-esi ezo ka mmiri na be ya ka emeba ọ bụrụ na ibu ego dị n'ogwu Akonoba gongo dongo ngwa kunata tiono ni mebea suribe koliba ba suribe ebu papom na na eba na je ida ngwa no mi ko bona emetralo emetano egogere
Ada, whenever. Ada whenever. Enaru mee ka nge na digi laru tupu abalị atọ unu akwa anya dishon nge na digi kwara ya kwa anya ya Christmas and New Year nya anya nke a na-akpọ ọkada nya anya gwongwodongwodongwo ya rike ọnya utu ahụ isi anya ka ego ga-esizo maka onye ọga ya adịrọzi na ọ bụ na ọ gaghị adịrọzi ihe ị ga-eme ịchọ ofu nwoke mana ị hụrụ n'anya gịnị ya kwara ya kuwa akwụkwọ mgbada akụpụ onye akwụkwọ mgbada bụ ọ bụ Ịgbachukwu kwere bụ ọ bụ na ọ na-awa awa chime ịgbadokwu n'aja chire ụdị echile ichiwa mgbada ya agbawa emesizi ego asụbazi gaa n'iru naba enekwa n'anya n'azụ ịlaghachi azụ bụ n'iru ka anyị na-abụ onye nne n'anya n'azụ ma nwaanyị na-aka naba ekweteghị m nọ nge nwa bụ okwesịrị eze na-ekwu ihe a ịghọtara dị ife na-ekwu unu echekwa na echiche ihe ga-eme ha ma anyị na ha dị n'ụsị ya onwe ihe o mere ọkwara n'ihe o mere ugbu a o nweghị jụkwa m ihe ga-eme gị ma abalị ịtọ gafee ka a na-ekwu ihe a na-ekwu ebe a mee ya nụ mee ya ị naruo mee ka nge na di gị larụ tupu abalị atọ unu akwa anya dishon na nge na di gị kwara ya kwa anya ya Christmas and New Year nya anya nke a na-akpọ ọkada nya anya gwongwodongwodo ya rike ọnya utu ahụ isi anya ka ego ga-esi zoo pọmpụ mee ihe a ihe a wụ sọsọ ụzọ ị ga-eji nweta ego gị mmanya amakwa m maka anyị ncha niile anyị eto nọ n'ime ihe a anyị ncha bidoro ya ana otu anyị si wee bido ya ka m gwa gị emegokwana m nke m emela nke m Maka asị gị rapụ m aka ife na-eso
Odogwu. Hi. Kedu ihe anyị na-abịa ha? Ụmụnne m na-afụgono nọ. Ndị ụmụ nwanne di m si na ọmụma bụ di m. Na mma aṅụlili iyi tupu enye di m. Ụmụnne m nwanyị. Ihe a gosiri na anyị ga-akpachara anya ugbu a. Maka ndị anyị na-ekwu maka ha bụ ụmụnna di gị. Onwe ike ga-esi gbanahụ ha. Ị gaghị ewerekwanụ nchakwụchakwụ ha n'ahụ. Anyị ga-eme ọsịsọ. Anyị ga-eme ngwa ngwa. Ị ga-efesa n'anya. Ka ị gwa ha na ihe a abụrụ ya. Dịkwana ihe m ga-emekwanụ. O nwere ebe m ga-akpọrọ gị gaa. Ị gaa ebe ahụ, ị gacha ya pụta. Mgbe ị ṅụrụ iyi ahụ, ọ nweghị gị. Eziokwu gị ga-akpọrọ gị. Are you ready? Moses, what's up? Oro ka ọ na-eru. Na-ekwu na ana m anụ na ntị echila m. Ọkwa mbọchị nta ka anyị chịna na were nchi. Ha na-abịanụ. Ụgụrụ m ekpere ana m anụ ihe ị na-ekwu. Na-ekwu na ntị echi nwatakịrị nọ ebe a na-ege ihe ị na-ekwu. Nwatakịrị nọ ebe a na-ege ihe ị na-ekwu. Ọ bụ nwa na-abịa. Oge adị. Nna anyị kpakara. Anyị na-ekele. Nnọọnụ. Nnọọnụ my daughter. Ụmụ m nnọọnụ. Nnọọnụ nnọọnụ nnọọnụ. Nọrọ n'ala. Nọrọ n'ala. Nna anyị kpakara. Lee ihe anyị wetara gị. Daarụ. Daarụ nwa m daarụ. Kedu ihe ga-emere unu? Nna anyị enyi m nwaanyị a nọ na nsọ. Maasị ka mkpọrọ ya bịa ka anyị hụ gị. Kedu ụdị nsogbu bụ ihe a? Ndị ụmụnna di ya na-ebu ya ebubo na ọ ya gburu di ya na ọ ga-aṅụ iyi nke ga-egosi na aka ya dị ọcha. O mere ya? Kọrọ mere ya? Nna anyị aka ya adịghị ọcha mana mana gị? anyị sịrị ka anyị bịa n'ahụ n'oge ka a mara na ụwa nwere ebe ị ga-etinyere ya aka ka mgbe ahụ ọ ga-anwụ ihe ahụ ka ọ bụrụ ebubo ụwa. Ụmụ gị abịanakwa. Ha sị na ha chọrọ protection, na ha chọrọ nchekwa. Ama na ị ga-emere ha ya. Ezuoke ahụ arụzere n'etiti ndị ga. None. None. Okay. Ana m anụ. Ọkwa ị na-enye ndị ị na-enye ọnwụ. Dee ya. Jide ya. O ruo mbọsị ahụ. Oge anyị aṅụ iyi. Ọ ga-aṅụ ya. Ọ bụrụ na ọ ṅụsịa ya, ọ ga-akwụrụ chinchin. O nweghị ihe ga-eme ya. Ọnwụ ọkụ. Ụkpaka na-agba n'udu mmiri, o nweghị ihe ga-eme ya. O nwere. Onwe ife ga-eme gị. Ụgụrụ m ekpe. Ekwu na ana m anụ. Dosi ebe a. Unu ga-ebiri ka unu naba. O nweghị ga-eme unu. Ụbọchị nta ka a chọrọ were nchi.
ụbọchị nta ka a chọrọ nwere nju onwe ya ga-eme gị mma ọwụ bakas na onwe ya ga-eme gị ana m anụ anyị anụgo n'ife onye ikpete maazị kwuru okwu ebe a kwuru o nwere onye nwere ajụjụ ego na-ebu ego 12,000 naira. Obele. Owu na-asa m achọla m ịkpata ego